na-achitega azụ ọ bụrụ ọkịta ka ị ka na-esonye anyị n'isi mbido TV n'oge anwụlị oge anyị ji ewetara unu ihe ụtọ dị iche iche ị bịakwara nke ọma sonyekwara anyị na o nwere ọtụtụ ihe okwu anyị ka akpụ n'ọnụ anyị na-enegasị anya na ka ị ga-esi wee gbanarịa mkpagbu nke ime obi ka ụmụ akwụkwọ ga-esi gbanarịa mkpagbu nke ime obi o nwere okwu anyị kpụ n'ọnụ tupu anyị aga obere ezumike Nwada Chika ịma na anyị nọ na-ekwu si na nwatakịrị na-agabiga mkpagbu nke ime obi na ọ kwado onwe ya ọfụma bata na mahadum kpọrọ ya gaa ebe a kpọrọ mahadum gaa ebe a enwekwara na ọzọ dị iche iche ọ ya bụ nwata akwụkwọ gbaa mbọ wee mee ọgbanarị anya bụ mkpagbu nke ime obi ka ihe iche bụcha ndị anụwa ọzọ bụ ihe nwata akwụkwọ nwere ike iji gbanarị mkpagbu nke ime obi bụ ndị nne na nna maka na dịkwa na-ahapụ isi bụghara ike ajụ ndị nne na nna kwesịrị mgbe abụla mgbe maka na ịma na ọ bụrụ gị na nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị nọ na mahadum enwe ihe ọ na-eme ebe ahụ eme ahụ ihe ị ga na-eme ndị nne na nna kwesịrị mgbe ọbụla ha na-akpọ ụmụ ha n'ekwentị jụọ ha sị nne nna kedu ka ị mere taa kedu ka akwụkwọ si aga kedu kwanụ nsogbu ndị ị na-agabiga na mahadum maka na mgbe ị kpọrọ nwata akwụkwọ dị ụta ọ ga-agwado gị si nne maọbụ nna ụdị ihe na-agabiga ọkwanụ mmadụ kwupụta ka o si dịrị ya enyere onye ha aka ọ bụ eziokwu mgbe ị na-akpọ nwa gị mgbe ọbụla mgbe maka na ọtụtụ ndị nne na nna na-anọ tupu ha akpọọ ụmụ ha na ekwentị ha na-akpọkwa ha ma ha nọ na onye ahụ na-aya ahụ ụfọdụ n'ime ha mana mgbe ụfọdụ mgbe niile mgbe ọbụla mgbe ị na-akpọ nwa gị n'ekwentị na-ajụ ya sị kee ka ọ dị ịmarụ maka na nsogbu ọbụla ọ na-agabiga ọ ga-asị gị nna nekwedị ka ihe m si agabiga dịka nne na nna ọ gwa ha anaghị ihe ahụ ị ga-ama ka ị ga-esi were si ya nne nekwedị ka ị ga-esi gbara ihe dị otu ọzọ maọbụ ihe dị otu ọzọ abụrụkwa gịnị ndị nne na nna kwesịrị ịnọ mgbe ọbụla na-achọga ụmụ ha ebe ha na-agụ akwụkwọ ọkachasị na ngwụcha izu ụka ị chọrọ nwa gị gaa maka na ọ bụ ihe niile ka nwa gị ga-agwa gị n'ekwentị maka na gị ile anya ụfọdụ ụmụ akwụkwọ ịgwa nne na nna ha ka o si dịcha ha mgbe ụfọ na-afịa ha arụ mana dịka nne na nna ịnọgide ịgbara ụgbọ o nwere ike mgbe ụfọ agwara ya na ị na-abịa chọrọ ya gaa na mahadum o nwere ike ịmakwe ka ọ marụ maka na o nwere ike ịgwa ya na ị na-abịa ihe ya o mee gị kọwara gị ihe ga-eme ka ị hapụ ịbịa mana ịkpọcha ya n'ekwentị i were ụbọchị ma ọ na ngwụcha ụbọchị si ka ị gaa ọ bụ eziokwu ị gaa jee nete ya mara ka o si eme maka na mgbe ụfọdụ ị gaa hụ ya ndị na nna maka ụmụ ha dị ile ya anyị ga-asịkwa nne nke a ịdị ụta kedu ihe na-eme adịghị ọ ga-adị gịnị mere ọ sị gị mọmị maọbụ daadị na edi ka o si eme m na edi ihe nna ọ ga-adị gị gịnị mekwe na ịgba akwanụ n'ekwentị o nwere ike isi gị achọghị m ka obi gbakasawa gị mana o nwere ike asị na ịbịa ịma mma ka o si dịrị nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị biko oge abụla oge na-aga na-ahụ na ụmụ unu na mahadum ọ dị mma unu afụnanụ ka o si wee kwuo nne na nna kwesịrị ịdị na-agba mbọ na-akpọ ụmụ ha n'ekwentị ọ bụkwanụ sọ ịkpọ nwa gị n'ekwentị ịnọgide ijeru onye bụ mahadum ọ bụgodu na ebe ibi asọkwa gị gawa kwamgbe ọ bụrụ na ebe ibi tere aka ịnọ east nwa gị nọ south enwere ndị be gị nọ ebe ahụ isi onye be gị nya jee ka ọ mara ka nwata akwụkwọ ka nwa gị si wee nọdụ ka ọ mara ọnọdụ nwatakịrị mara ọ na-aya ọya ka ọ na-aya ọya ka o ji arụsi ike wee nọdụ na mahadum ọnọ ọ bụ na ị yara aga zitenu ndị ibe gị zie ndị ọzọ ka ha nyere gị aka ka ha mara ka nwatakịrị si agụ ya bụ akwụkwọ ọ bụkwanụ sọ ịkpọ n'ekwentị maka na anya anyị hụrụ mmadụ ka ị ga-eji wee mara na mmadụ a na-aya ọya ka ọ na-ada aya ọya enwekwa ihe ndị ọzọ dị iche iche anyị ka na-ekwugasị maka ya Nwada Chika ka ị na-ekwu ka anyị na-aga n'iru ọzọ dịkwa ka ibe ya wụ ihe ụmụ akwụkwọ ga-eme iji gbanarị mkpagbu nke ime obi bụkwa ndị nkụzi mahadum maka na ndị nkụzi mahadum bụ nne na nna ọzọ ụmụ akwụkwọ nwere na mahadum abịa n'olu bekee a na-ewe ha ka guardian na ha bụ your guardian ọ eziokwu ndị nkụzi mahadum kwesịrị ịnọ na-eneru anya ala mata mgbe ụfọ ọ bụrụ nwata akwụkwọ na-eme nke ọma na ule na agụmakwụkwọ nọkọtazie ọ dịrị emezi nke ọma ndị nkụzi mahadum kwesịrị ịkpọ nwata akwụkwọ dị ụta si ya nne maọbụ nna kedu ihe na-eme kedu ka eke si anya anwụ ọ bụrụ ọzikwa gị nwa ka anyị ma mgbe ị na-ajụ nwata akwụkwọ ụta ị ga-enye aka mata ihe ọ na-agabiga nyekwe nne ya aka ịgbara ihe dị ụta ọsọ ọkachasị mkpagbu nke ime obi
ọ dị mma ndị nkụzi kwesịrị ike ịgba mbọ ọ bụghịkwanụ sọ ịkụzi ịbịa n'ịkụzi enweghị ihe ndị ọzọ ị ga-enebanye anya wee fụ ebe nwata akwụkwọ nọ wee mara na ọ na-agabiga mkpagbu nke ime obi ka ọ nọdụ agabiga mkpagbu nke ime obi. Ọ dị mma, anyị ekwugoro ka o si wee dị ihe ọ ya bụ inegasị anya i wee mara na nwata akwụkwọ na-agabiga mkpagbu nke ime obi. N'ezie anyị abịala na ndụmọdụ ọ ga-abụ ịnụ iwe kọrọ agbata obi nwe ụmụ akwụkwọ, ịkọrọ nne na nna nwe ụmụ akwụkwọ, gị bụ nne na nna ịkọkwara na ụmụ gị nọ na mahadum akọkwara ndị enyi ha akọkwara ndị ọzọ dị iche iche. Abịa na ndụmọdụ a, gee ntị ka ị nụrụ ndụmọdụ anyị jiri maka ya wee bịa. Nwaada Chika, ka ihe ị nwere ike ikwu ndụmọdụ ị nwere ike inye gbasara mkpagbu nke ime obi a? Nke mbụ, nwa akwụkwọ ọbụla kwesịrị nọ na-agụsị akwụkwọ ya ike, maka na mgbe ọbụla ị gụsịrị akwụkwọ gị ike na-eme nke ọma na ule, mkpagbu nke ime obi agaghị abata, maka na ọ bụ onye na-adịghị agụsị akwụkwọ ike ọ kụzie akara o nwere, mkpagbu nke ime obi ebido. Maka na gị ị na-agụsị akwụkwọ gị ike na-eme nke ọma na ule, ị ga-agbara mkpagbu nke ime obi ọzọ abụrụ gịnị? Ụmụ akwụkwọ ịnọkwa na-agbara otu nzuzo ọsọ, maka na ụfọdụ n'ime ọ bụrụ ndị otu nzuzo na-achọ ha, ọ ha ma na-achọ ndị otu nzuzo ka ha sonye ha, sorokwe n'ihe a na-eme, ka ha wụrụ big boy ka ha na-ekwu na skuul. Ime ihe dị ụta itinye onwe gị na nsogbu, bụkwa nke ga-ebutere gị gịnị? Mkpagbu nke ime obi. N'eziokwu, ndụmọdụ kacha ndụmọdụ bụ ụmụ akwụkwọ ikpe ekpere. Onweghị ihe karịrị ekpere. Were Chukwu mere izizi, ọbụlagodi ihe onye ọbụla ị na-efe, Chukwu ka ị na-efe, ihe ọbụla ị na-efe, were nya bụ ihe mere izinye, were Chukwu mere izizi gị, na-ekpe ekpere kwamgbe n'ihi na onye na-ekpe ekpere Chukwu adịghị agba ya aka azụ. Ọ ga-enyere gị aka iwe mejuo onye bụ mkpagbu nke ime obi. Nwaada Chika, bụrụ na-aga n'ihu. Igbo anyị abịala na njedebe n'isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa, maka na ihe ọbụla nwere mmalite nwere ọgwụgwụ. Unu emeela maka ịnọnyere anyị. Aka bụkwa Nwaada Chika Iro. Biko, ụbọchị a ga-akpụ isi si ka akpụkwafụ ọnụ. Ndewede. Ọ dị mma, ama m na ụmụ mụtara ọtụtụ ihe gbasara isiokwu anyị ji wee bịa n'ụbọchị tata. Anyị abịala na njedebe isiokwu anyị ji wee bịa n'ụbọchị tata. Aka m bụkwa Nwaada Chiamaka Ọdụm. Enwere ozu ị chọrọ izitere anyị, ozu dị iche iche ị chọrọ